Idiot a. Mr. Black, ọ gịnị? Ọ gịnị, Mr. Black? Anụ ihe ala nna m hapụrụ anyị, the only plot of land nna m hapụrụ anyị. Akachi m obodo oyibo na-abata, na-asị m na mma m ji ya so oyi esi idi. This mmadụ ga-anwụ here. Desa akpụrụ ọkụ, akpụrụ ọkụ. Anyị enye gị ala iji ebido ministry gị, ya bụrụ ala mpa m ka iji ebido ministry. Hey. Ya were ala m ama m gwara mma m iji saa mma m isi, ya were ala anyị nye gị. Wallahi, ị ga-enye ma wee hụ chọọchị ịhụ hịa ma isi ada ga-akpụ ga mara na ọwụ mụ a. Mr. Black, o zuola. Ma isi ada ebe a ga mara na ọwụ mụ a. O zuola, Mr. Black. Akwa mụ a, ị ma how many years m biri na outside country mbata here? Let me start my life with land. Asị m na iji abido church. See, agara inyere m akwụ ala a, ọ elie gị n'ozu. Akwa mụ a, come get away, you bastard.